kita bụ na obodo Amankwọ dị na Eke steeti Igwa Nshi Eke. Otu a ka o si ahụ nwekwa otu ọzọ. Egwu a na-egbu anyị fụrụ ha ji bụ ihe eji wee nụọ ahịa mgbe ochie. Ọ bụrụ na ị na-abata ị na-agwa anyị hilo maka ya bụ culture, ị na-agwa anyị ebe isi esere anyị, na-agwa anyị ebe ị nọ live and direct. Unu ga-afụ Honorable Chief Dr. Emekude on live and direct in Igwa Nshi Eke 2024. Anyị kwuru ka a na-eme ị na-anya ifu na Igwa Nshi bụ a very unique culture, very unique. The drums are very significant music that signifies the kind of music they gave during the war at the olden days. They use it to represent, remember their fallen heroes. This very drum is a very unique one. Share this video. Let it go viral. Can do somewhere. The excitement, the happiness it brings to the people. Make sure you share this video. That's the only way you promote the culture. Also, all the way from Eziagu. The elderly, everybody's involved. Very energetic something. Watch Nantamokwe Community TV YouTube channel and subscribe. That's where you get more of these videos. You have a lot of them. There's a Frederick Kodunemu, it's commanded them, on one Aquado and Igwa Kona Ganehu. Dr. Emekude Ezomogo, Managing Director CEO of Pillars Water, Oyabe.